So, Okwu Edo ka nnọkịta no ife ọzọ m ambeshi Igbo ọzọ onwe nke anyị esita nke anyị esita ka ọ nghọta no ife mmụọ ka na-eme daalụ m. Ichi eri ọzọ. Na-akwado ichi ọzọ. Wee sị na mmụọ na-ese Nnewi na-amụrụ ọnụ. Wee sị na mmụọ na-ese Nnewi na-amụrụ ọnụ. Na-echiri ha nche ọzọ. Na-echiri ha nche ọzọ. Na ndị wee doso n'otu. Na ndị wee doso n'otu. N'ọkwụ n'ọzọ a ka ibi isi ya. N'ọkwụ n'ọzọ a ka m bịara ichiri iwu. Na-arịọ eje ndị ọrụ. Na nna ya obido odo. Ihe esi hawa ọzọ. Ka m na-echi hawa ọzọ a. Onye mmegbu abịawa. Onye aja ahụ abịawa. Onye alụ a na-abịawa. Onye alụlụ a na-abịawa. Ụmụezigbo onye bịa na ha na ụmụ mmụọ gbara. Ụmụezigbo onye bịa ya na ụmụ mmụọ gbara. Ihe echiche ọzọ chite ndụ na ahụ isi ike. Na m na-echiche ọzọ a chite ndụ na ahụ isi ike. Ife akụ aka ife enwenwe. Na ihe aka ọta ego ya ejichi ya. Amaghị aka ọta ego m eji echi ya. N'ife na-ayọ. N'ife na-ayọ. Ebe nwaanyị ego kere okwu. Ndị ndọwara isi mmụọ na ọdụ ebe ahụ were aka eburu ozi ya. N'ọkụ eji ọzọ nke eji ọzọ. Allah kon biya de kan biya kon biya no ina ko sama na su wata mo ka do anam lewu ko lewu ele no ele na bi oku aso ma no ta do ka di bani do ako no ko ta su pe ko su me so me ba yo de se me la su ko di o ya ana dio
mmadụ ibe m na onye a ji ego n'ọkọ bịa na-ebiri m na mmụọ nyere gị iji echi ọzọ agụ ahịa gị uru ka mgbe ya na-ekwu eziokwu ebe ma anabatara gị ihe eri aka n'ahụ onye nwe moto onye na be na nke nna anyị ọ gbachaa n'ọkụ mara nna anyị eruo ahụ ma Chukwu nye m amamife nye m slot ama onye na-elebara ebe okwu makpịrị eje ife akpalị m onwe bụ ha meri ọ n'aka nna anyị ka m mụtara ya orie m orihe mmeri ajịghị m akpịrị echi ọzọ ma ọ dịgo nganga echi ọzọ nọ nwayọ nwayọ eji echi ọzọ otu izu dịkwa mmụọ keta imekwa ha mbat sa ha jụ ha ya bịa nọ elego so n'otu ọdịnala gba ya aka n'okwu si isi ike n'ife a na-ememe ka imeri ọzọ nwee ya ihe eje na nkekọta ọzọ n'ejiri ọzọ ọzọ unu mmụọ niile kwesịrị mmụọ niile Nnewi juru ebili gafere obodo ihe na-atụ isi ike ndụ isi nwere ndụ na-eri nri nna anyị bụ odeme na-agazi nwanne m